Igbo bụ Igbo mma mmanụ ndị ekuru mere Adanatamkpuruaghara na-ekele achọrọ m foto tekwe nne ihe mpaka n'ime efere ghara mana o nwere nshiri njija biko na ọkwa nwere ka eji wetara anyị akụkọ na-arịcha wepụta Enugwu be anyị mana nwere ihe m hụrụ m chọrọ ngosi anyị achọrọ m nkọkọgorogo akụkọ maka na achọrọ m nkọfam na ọ bụ ezie na-arịcha repọt mana gbamgbam bụ ihe akụghọrọ anyị ebe anyị ga na-anyị si n'ọdụ mamịrị na ọbụkwa na o nwere ka o ji gawa na ịnọkwa repọt achọrọ m nkọfam na ihe ọma ọ bụ eziokwu ọ bụkwara ezie ma a na nsogbu dị repọt achị na-arịchawara anyị mana aka arịghị ebe anyị ga na-eje. This is the toilet. So they say we should come and use outside. Outside. Huh? N'ime ọhịa bụ ihe a dere anyị ede. By the time you get shit, the motor pịa ime ọhịa na-eji ede. Agwọ maọbụ apị bụ ka ihe ga-agbanye ya. Biko nụ, asịkwa m site ịgha ihe n'ọnụ ọ bụkwara ya bụ ka ọ mara dị ịmanụ mmiri amanda ga-eji were achọ ahụ akpa. Ọ bụ ebe ka anyị mara eme nke ihe bụ na ihe anyị tikwara aka na ọ na-ewe ka ọ na-ewe ka ire eke nke ka ihe ọbụla anyị tikwara aka na-ewe ka ọ na-gba nkịrịnkị akwa repọt with biribiri achị na-alụ shọbụ mmiri look at what the ọ bụkwara ihe na-abụ ezie ọ bụ ebe ihe nji atịghị ahịa ka anyị tegha ya n'ime ihe ọ ga-abụ mma ga-eji akwa ike na-eteghe aka na pel disempe were ekwe aka onye ọzọ ga-eke karish teghe akwụkwọ na disempel chibuwene okay let's continue. This is the toilet that we are to use. Huh? This is the toilet. How many months? How many billions? This is typical Nigerian madness. Typical Nigerian madness. Bloody stupid madness. We are all sick in the head. Totally sick in the head nation. Totally sick in the head people. But here I go watch book. The man is a record the queer. Oh, the dragish agwe. Oh, the thing the coach more. Come here, no share about the yare. I want no, the guy you should even the airport. No, gaff, what is the actual at the Babu on in May? He get you. Oh, the book of me. A vacation. But by the time when you do this year, he kept up a power bike. By the time he gets it, he up a hackman, get what I got, I may pay every year. Yet the harriet got on them. Get you can make you. I ain't well it. Oh, you may get your command. Oh, my well is the erasing chili kite, but I don't open that every year. Where be a man? Huh? They said the black man has no sense. Everything the black man is doing is confirming what the white man has said, that the black man has no sense. Making a boy, with the nuke. Now you need to get it. No, will he get no chip and Macacan Mara Council Airline in Nigeria. You man the toilet of the back. You man not do Panigari and he made the place and take him out of Wallaf. I can't do the royal and can take a right toilet. I tire of Nigeria people. Hi! Well, Patajro to break a toilet and get the monarch. Nigeria, Maria. No, the Nile Airport. Yeah, I'll even check your toilet so that nobody went out there and defecate. To be honest, toilet is the least of my problem. As long as none of my people airline, they have to that on. Oh, clash. Hope we have put the main problem about the airport toilet. As much as we marry Gary, require you. The most important thing is that people, we have people, women, getting to or where they coming. Jokes apart, but shy by equally. Made the right thing. May he could question, no so she. A man that day, which make the big goes wild Nigerians.
bụ ndị be anyị. Uche m bụ na ndị be anyị dị better. Mana what I'm seeing now, I'm thinking otherwise. Mana ekpere bụ ihe na-ekpe. Ka Chineke bụ onye maara bụ anyị mezuoro anyị ihe. Maka we have done nothing to deserve this treatment. Ma nke kunu mere. Biko nu gbadokwe na ya anụkwa m n'okorokoro ya kpọtewe owo na UK na Yankee na France na Spain. Biko gbado na ya Adanatamkpuruaghara na ekene dị emekwe na. Ọ dị egwu. Takwara m shikwa mfụta keki mana ihe njikarịrị. But arịkwa arọfụkwara m unu.